that you know where it is coming from. Hello? Yes. Yeah, Ego. Yes. Nne biko ka m kwere na gị nụ ọ dị ọsụsọ ọ dị ka nwere meseji ozi ala m na but agụọla m the 10 ghọtara. Even anụ m ebe m zụga the whole things. Biko ka m kwere ya nụ ana m ozi but akpọga m nọmba ya manụ m ịma fon ya manụ m ihe mere ya oke batrị oke ọ batrị oke ọwụ batrị megi ya oke rọba ahụ ejiri kee ya oke ụmụaka dobiri ya oke the phone akasịa oh okay biko ka m kwere ya nụ yeah yes good evening sir yes Mpego yes sir anọ m ebe m zụga the whole things man azụga m ihe niile nọ na list unu nyere m agiji m ji abịa elu n'ego na ma bata ahụrụ m izi ala m ozi unu echenjele n'ihe na list ahụ dị na economy echenjele but Mpego aghọtakwana m ka itiri iPad na list onye chọga ịlụ nwaanyị ọ sịkwa n'omenala dị oh okay modern time but Mpego amkwa na ego na this modern time kwa na akwọtela mụrụ na ego na chekenu eji nwa ịmakwa na ego akwụkwa na nwatakịrị onye chụwakwara ihe dị ka 40 ọ njọs nnọọ maka na somebody say nnọọ na ego ma Chineke but from ihe ha kọwaga dị ka mgbe ego amagbukwe Chineke ụwa manụ m ke na ga-ahụ iPad ọwụhụ na ego onye ọhụrụ mba biko ogwu ụmụnna gị na ma iPad ma iPhone 7 na mụ aga ha azụtali ahụrụ m ego n'anya bụta ahụghị m ya karịa onwe m dee biko ime ịhụnanya akwa na hụ mmadụ ka esi hụ onwe gị mụ anụkwa nne ọgwụ okwu ahụkwara eyuzekwara m iPad ma ọ fụkwa na iyuzu iPhone 7 onye kwa m gwakwara gị maka iPhone 7 na imefuru ego ozu ego bọta chere ịmụkwanye gị na-ekwu ọkwanụ mụ ahụ onye chọrọ ebe alụ ego dee iji ekekwana ego atụkwala gị n'aka ị na-ewe ewu ekwukwala ka iPad 7 ka iPad gịnị hịa nwatakịrị ahụ yes sir mba ama m na ịwụ onye ama n'obodo ya ghọtara aga m abịa ịlụ nwa gị ka m gwọ gị n'ala ọkwanụ ihe a na-eme mejie mụ achọkwana ime mụ akwanụ nwa dikọn anyị niile wucha ahịa ọkwanụ ihe a ga-emekwanụ mara eji eme ya aga ọfụma but otu ya ọkwa international mara ka a chọrọ ime gị buru list niile list unu nyere mụ de anyị otu m ga-esi zụta moto unu chetakwa na kem unu dere 500 tubers of yam anyị achọgidele yam izebe ọrụ ahụ mmadụ enweta 500 tubers of yam n'ofu ahịa but ama m ọnụ unu ji eri ji a mụ na-eri katakwala ji a nwere ike imebi medikwe ya o unu ede ihe niile ma akwa ma ihe niile ma nke m ga-azụrụ gị biko ọgwụ ego unu chọgị iji m eme maka m chọgịrị ile ego mba ọgọ ihe m jikwa na-akwere gị ugwu ya maka na ọnwa gị ka m chọga elu ma ọ ya ruo onye ọzọ jụọ ndị mmadụ ama m agaala already yes sir na m jichi ike mba Mpego ihe awụdị ihe ijichi ike biko ụnụ anarala m nlụcha diz gị alụkwana elekwana ihe m ga-enyekwa elekwana ihe ọ ga-eri na ya adị elekwana ihe ndị ọzọ a ga-eji azụkọ na ụmụ ụnụ narakwana ihe niile ugbu a na m ga n'oshi maka m chọga ịlụ nwa ọkwa ihe unu nọ na-emekwa kem anụrụ m na kemgbe pipụl abịakwala bịa ịlụ nwa mụ na-etige katapila mụ na-etige aeroplane unu na-etige ihe na-abaghị uru na-eme ego na-aka n'ụlọ dị a by December na ya eme 40 ka 42 unu mega nwagharị ma Mpego ngwa ya menụ enyela ndụ gị nsogbu
akwesịghị ịchọrọ iPad na iPhone unu chere ka m zụrụ azụ ka m naragonu ha ego m tige n'akpa ama akpaghachi unu leta ama m arụla iPad 7 ka m jụọ ajụjụ nna ikwu iso iPad 7 ka iso iPhone 7 edekwa chọọ ihe onye gwara gị aha fon ọ gwakwara gị ọfụma jụzie ajụjụ o kwere ka iPad ikwere ike chọọ moto nwekwa moto ọwụ biko oke sa ngwa bye bye